ndị be anya ya wuchigo ọzọ n'oge aṅụli ke nke na-eme ka ekekisi anyanwụ ọ ka bụkwa n'oge aṅụli ebe ife niile na-eme n'isi mbido TV ka anyị nọ ọ ka bụkwa m onwe m ekemeze Chibuike m mana n'ụbọchị taa enwere m ezigbote onye ọbịa pụrụ iche mụ na ya nọ n'ọgbọ ihe a bụ onye m na-ege egwu ya wee tolite mana taa mụ na ya nọzi na ihe emume a onwe onye ọzọ ọ bụ Mr. Raw nwanne ndewo no Igbo bụ Igbo ndị na-ege ntị ana m ekele unu Mr. Raw ka kwesịrị ikwu Maazị Raw Maazị Okechukwu nke eje Maazị Okechukwu onye ka eji Maazị Raw ka ọ dịkwa ka na-eme Maazị Raw ka ime adị m mma udo na-achọ gwugwu Maazị Raw maka na ndị na-ekiri ihe a ga-asị na otu anyị si wee na-ahụ Maazị Raw kịta ịbịa dịarịzie n'ụdị maka na ihe ndị ọcha na-akpọ pakejin amaghị m ihe mere mana ọ dị ka itinye obi aṅụrị n'ihe ị na-eme ihe niile ga na-agara gị serere werere obi adịkwana gị mma and ọ ga na-egosikwa n'iru gị na nwaamadị a na obi aṅụrị na-akpa ya mgbe ọbụla so ọwụ na onwe ihe ọzọ mere obi aṅụrị ka m tinyere na ihe m na-eme ọ dị mma ọ bịarụrụ ịbịa jụwago oge bidoro gị maka onye na-amara oge na ote gị itiwe egwu onye ahụ onye ọbịa mara na ọ bịara holidays onye ahụ onye ọbịa maka na ihe a bụ ndị bidoro ihe a na-akpọ rap n'olu Igbo ihe a bụ ndị sụrụ ụzọ ụfọdụ ndị ma ha taa wee na-aga n'ime ya ndị Igbo na-akpọ pathfinders onye a so na ndị mepere ụzọ rap ndị ọzọ ewe na-abata ka ije rap dịgo n'Igbo maka na ọtụtụ ndị na-apụtazi kịta ka esi afụ rap community ọtụtụ ndị na-apụta ọtụtụ ndị na-eme nke ọma na ihe gbasara ịgụ egwu n'Igbo nke ndị ntorobịa na-akpọ rap ọtụtụ ha na-eme ọfụma and obi na-eju m na-aṅụrị mgbe ọbụla m na-elele egwu ha hụkwa ọ dịka otu a ka ndị ọzọ na-esikwa enwe obi aṅụrị oge ahụ m na-agụ nke m so ọwụ na o nwee ihe n'ebe ahụ dịka eluigwe ga-abata nnụnụ niile so ndị a niile na-agụkwa egwu onye ọbụla na-eme nke ọma anyị na-akwado ha niile na-enwekwa obi aṅụrị na-etinye ya n'ime ihe niile anyị na-eme na itinye obi aṅụrị n'ihe ọbụla ị na-eme ndị mmadụ ga-ahụta na obi aṅụrị ga-efesakwa n'isi ha so ha niile na-eme nke ọma ọ na-eme nnọrọ na-elele ha na ihe onyonyo na-ahụkwa na-egekwa nke ha gụrụ obi na-akpa m aṅụrị n'ihi na njem m bidoro bunikwara ya na-agakwa n'ihu na-aga karịdịa ebe m gara mgbe m bidoro ya so ọ na ihe obi aṅụrị dịrị m ịma na oge anyị bidoro na-agụ rap ka ndị bunu si wee nabata ịma na mgbe ahụ onye na-agụ egwu anyị asị na ka ihe onye a na-emekwa afụrụ egwu dịka ihe mmadụ ga-eme wee baa uru oge m bidoro ime ihe egwu nne na nna m nabatara ya ha enwe nsogbu ọbụla banyere ya so nna m bụ onye ọjụọ m ole ebe m na-aga ka ihe m chọrọ ịga mee and ha nọkwa na-ahụtakwa ngacha mgbe ụfọdụ ma gụta ihe lọta ọ bụrụ ebe a na-enwe ihe ọgbakọ maọbụ mmemme ịma aka ịma aka nke a na-akpọ competition rap competition eke ma agba onye nke mbụ ma ebulata o nwere ike ibọọdụ nọ n'ụlọ ha nọrọ ihe piano ngụtara ya n'egwu nna m nọ na-ahụ anụ m gachakwa ma lọta ma bịa zi ha foto mba ma ezikwa ha foto ihe m gara so ihe niile m nọ na-eme mgbe ahụ doro anya na lekwa ebe ọ na-aga lee ihe ọ na-eme ụfọdụ bịakwa so ha kwadoro m n'ụdị nke ha n'ihi na ihe m chọrọ nna m anwe mgbe nna m kpọrọ m sị m na ihe a ka m chọrọ ime m si ọ sị m na mgbe ọbụla m na-emekwa ihe m na-eme na m cheta ebe m si na ezigbo aha ka ọlaọcha na ọlaedo so m na-ebukwa ihe ahụ n'obi m na-aga m na-echetakwa na onwe ndụmọdụ nna m nyere m so m na-agbakwa mbọ ma mara na chetakwa na onwe ndị mụrụ gị cheta na onwe ndị nwe gị agala mee ha ihe ihere n'ezi so ha kwadoro m na mgbe mbụ m bidoro mewe ihe egwu ọ dị mma ka ego ịma na oge ibido na-eti ihe egwu a show mbụ ị gara akwụrụ gị ụgwọ ego ole ka akwụrụ gị mgbe ahụ nke echetara dị o nwere ma ndị a ga-akwụ gị 500 na m chetara nke akwụrụ mụ na enyi m nwoke ọ dị ka 15 anyị tụkee ya na 1000 ka ha wetara ya were gbaa ụgbọ bịa n'ihi na mgbe ahụ ihe aka bụ n'ahịa na-ebido onye uche ya nọ n'ihe egwu so ese na ị chọrọ ịbịa ọ gị ga-ajọst ịbịa kwado gosi onwe gị lekwa onyinye Chineke nyere gị ihe ị na-eme so mgbe ụfọdụ imecha ya ha ewere ego nye gị ka agbara gị ụgbọ ọwụ na a na-akwụde gị ụgwọ m chetara ọtụtụ mgbe ịpụta gị hụ nke a na-akpọ posta mụ na ma enyi m nwoke a na-akpọ smarter man anyị ahụ aha anyị na posta
asị mgbe ahụ fon anọghị ni onwe onye nwe ekwentị mgbe anyị nọ na-asị na o nwekwa ike ọ bụrụ na ndị agha ama ka ha ga-esi ezi anyị ozi so ebe ahụ anyị nọ na posta ụbọchị ahụ a ga-eme n'mmemme anyị ga-akwado anyị agadi ka ha enye na anyị chaa ịghọtago ụfọdụ anyị ga-agachakwa erutekwa ebe ahụ ndị baụsụ anyị maka ha mahụ n'ihu anyị enweghị vidio anyị na-agwa ha na anyị aha anyị asị na amaghị ha anyị na-akọ ọzọ na-ezi na-achọ onye ịma nọ n'ime biko gbagodi ndị na-eme show na ndị dị otu a nọ n'ezi onye a bụ ihe mmadụ gabiga mgbe ọ na-ebilite n'ihi na onweghị onye ma anyị mgbe ahụ so ma ụfọdụ aga onwe nke nchetara nka na-echeta ruo ugbu a anyị gbara moto si Enugu jewe Ọnịcha na a na-eme pool party na-akpọrọ anyị ka anyị bịa gụọ egwu anyị rute n'ebe a na-agba isi na-anụ na ụmụ okorobịa ọkụ asị na ọ bụrụ na ha akwụ ha anyị ụgwọ na anyị agaghị eme netin nwoke a na-ayọ na anyị na anyị biko eme enu na ime na onwe ka gbawa ya aka sị mba na ya anụghị ụda aka na akpọgodo akpụ okwu afa onwebedo ihe nyere anyị anyị na-eshi ọnwụ maka ọ bụrụ na onye gị na-anyị ego na ya ebido ego nke anyị ka anyị ji gbaa ebe ọ si anyị bịa na anyị rụziasị ya weta ego ọsị chee n'aka na-anata gị anyị ka emegide anyị ekwe agụ egwu eruzia mgbe anyị chee ịla ọ sị na anyị ngwanụ na ọ ga-adị na onwe na ihe anyị mere sa anyị ga-asị ya kwụ ụgwọ mgbede anyị banyekwa bọọsụ sikwa mgbe a m mụrụ akọ ịbịazi itinye akọ na uche ịchọ ka m bịa gị weta tugodi chaa njiri mara na uche gị dị ya na ịchọrọ ka abịa ọwụ mụnwa ga ihe ga-efunarịsị ịma na inyela m ego ị ga-achọ ka ego nyere m alala n'ihi imekwa ịgba mbọ ka ịnyetọ ihe ụfọdụ ihe mmadụ mụtachara mgbe a na-etolite nwenụ ihe gbasara ekwentị ma ndị otu ya na-echekwa anyị so nke ọbụla ị nụrụ onwe ahụhụ ị tara isikwa ebe ahụ gbazie onwe gị olu ụbọchị ọzọ ọ dị mma kee ka sales na distribution dị oge ahụ na egwu ịma na kịta onye wepụta egwu o jee online o tinye na different ịma na ihe niile ụbọchị ọbụla na-eweta ihe ọhụrụ mgbe m bidoro ihe a na-eme bụ ndị alaba a bịa zụrụ egwu gị dị ha mma ha zụrụ egwu gị ha ewepụta ya n'ahịa ndị mmadụ zụọ egwu ahụ ọ bụrụ na ọ na-aga ahịa ha bịa nyetụ gị ego sị gị gaa mee vidio na ndị mmadụ laikere track 1 na like ya nke track 2 like ya track 4 so chọọ ime vidio ise megodi show na track 1 track 3 na 4 nọgodi n'onye ndị mmadụ ga-alaike ịzụ ije mechaa vidio gị weta enwekwa your video CD compilation so ihe nke anyị nwa ihe gbara anyị n'ihu mgbe anyị na-etolite ọ marketers ka anyị na ha na-arụkọ mgbe ahụ ugbu a enwegozi ịntanetị so ụfọdụ na-eme ụfọdụ ihe ha bụ n'obi na ha mana onwe onye ma ha enwebedo onye saịnịrị ha chewe ka a saịnị aha onwe ike ọ ga-etere ha aka so ihe ha na-emezi bụ onye gụọ egwu ewepụta ya sị ndị mmadụ ga-download for free ihe achọgodi ka a mara egwu ya unu download like ya unu agwa enyi unu ka ha ji download egwu ahụ na-ewuzi mgbe ahụ akpọwazi aha show onye ọbụla na-agbanụ mbọ ịghọtala so oge nke m na-eto ihe njito dị iche ọ ndị maketa ịgụta ihe ha enye gị chaa ma ịgụta ha agbanaghị nkịtị ụfọdụ na-abịacha sef ha ewere egwu ha sị na ha amakwa ma egwu ọ ga-aga ahịa na ha ga-apentịgodi ọ bụrụ 1000 copies or 500 copies ka ebidogodi amara ma ndị mmadụ zụọ ya ọ bụrụ na ndị mmadụ azụghị ya ama na egwu a na-aga ha enwere gachi were ego tinye ego ebe ọ ga-enwetakwa ego ya ịghọtago so ihe nke gbara anyị n'ihu mana ugbu a bụzi ndị dijital imeala onye ọbụla na-emezi ka o si ka ihe gbara n'iru si wee dị ịmara oge mụa na-etolite egwu mbụ ụzọ wee n'obodo obodo ederego unu ka egwu ọzọ mere obodo enwere m na that same album o nwekwa egwu nke m kpọkwara ego onye ego hip hop generation ma Summer Jivo dem ahụ so mụ na Flavor mere enwe ọtụtụ egwu ndị m gụgasịrị mgbe a mbakwa mee reload the album mgbe anọgide maka egwu the foto m jiri mee the album cover mma m chetara mgbe ewepụtara posta ndị ka mpa mmadụ ewepụtara posta na ebe anyị bi n'Enugu nwaanyị ọwụwe hụ ya ha nwaanyị a ti chai nwa ọma nke ọ nwụọla amakwanụ mama ya
nwa ya nwaanyị si mama ọnwụ ha anwụ egwu ka o tupụtere ọ sị oke na ọhụrụ posta ọhụrụ na foto njime posta dị ka obituary posta so mgbe emechara mbịa nweta maketa ịmala agbawa mba sizi aka ya reloaduo ya bịa rebrand wa obere mgbe ahụ kwa ya m tiekwu ụfọdụ egwu mgbe aka m jiri mekwa abịa anthem nke m kpọtara ụmụnne m Rugged Man and Too Short wee gụọ so ọ ya wụ egwu ndị nke na first album abịa na second album nke m kpọrọ Everything Remains Sure ọ dịka na nke ahụ ka ma In Love With An Angel Wadu nke ahụ ya na Dọka Mighty maka na ihe egwu mmiri mgbe ahụ ị mara egwuregwu mana ịma ihe egwu mmiri amaghị m gụrụ so ihe mekwa ihe dịkwa na ihe a bụ na onwe ihe batara gị n'isi gị gụọ ịgba mbọ ka ị nwere ike Chineke na-agọzi aka ọrụ gị ọ bụ ihe mere eme ọ dị mma ndị be anyị enwere bụ nna ọ ka bụ mgbe na Maazị Ron n'oche ka anyị ji obere ezumike ka anyị jee n'enu ofu egwu onyonyo ya na ya na-abịanụ